onye jibụkwa onye isi oche otu APGA n'ala anya bụ Naịjirịa bụ Sinato Victor Umeh akpọgo oku nyere ndị otu APGA na ndị nnọchite anya ha maka mmemme họpụta prịma nke otu APGA ka ha gbara anya banyere ndị na-apụtanụ ka ha họpụta ndị bụ ndị ezigbo. Sinato Umeh bụ onye na-azọkwa ịnọ n'ọkwa Senate n'ụlọ ọgbakọ Anambra Central ekwugo na ọlụ a bụ ka ewepụta ndị bụ ndị ọkachamara na ndị ga-alụ ọlụ nke ọma dịka ndị ga-enọchite anya ya bụ otu pati karịa ma ikwu maka onye na-achọ n'onwe ya. Onye taka Valentine Mbadowa pụtara ya ọkwa. Sinato Victor Umeh onye nke kọwapụtara mkpa ọ dị otu pati APGA ịhọpụta ndị mara ihe ekwe na-akụ na-etosi metụta idozi obodo mere ka amata na otito Anambra steeti nakwa nke ya bụ otu pati bụ nnọọ nke dabere nnukwu na ụdị ndị otu pati APGA wepụtara ịnọchite anya ha n'ogogo dị iche iche. Sinato Umeh jikwaziri ohere ahụ rịọ ndị ga-atụ akwụkwọ nke opekata mpe iji họpụta ndị ga-anọchi anya otu pati ahụ na nhọpụta nke a ga-eme n'afọ na-abịa abịa ka ha nye ya ohere ka o were otu pati ahụ zọọkwa ịnọchite anya mpaghara ọgbanta vootu nke Anambra Central na ya bụ nhọpụta nke a ga-eme. Chief Okoye onye nke chịkọbara ya bụ mmemme ikwaziri ohere ahụ kọwapụta na ebumnobi ya bụ igosi nkwado nwere n'ebe Sinato Victor Umeh nọ, ebe ọ kọwapụtara na ọ bụ ya bụ onye nwere ihe nke a na-achọ achọ iji nọchite anya mpaghara Anambra Central na ụlọ omebe iwu nke etiti. Onye nnọchite anya nke ọgbanta vootu anọcha nke abụọ n'ụlọ omebe iwu nke Anambra steeti bụ Honorable Ejike Okechukwu na onye nke ji ọkwa osote onye isi oche nke APGA na Anambra Central bụ Sir Theophane Nnọle na onye isi nke na-elekọta ndị isi wọdụ niile ke APGA na Anambra steeti bụ Maazị Uchenna Ezeoke n'okwu ha n'otu n'otu kọwapụtara ihe kpatara ndị otu pati ahụ ga-eji họpụta Sinato Victor Umeh ka o were aha otu pati ahụ zọọkwa ịnọchite anya ọgbanta vootu nke Anambra Central na ya bụ nhọpụta nke a ga-eme n'afọ 2023. Ndị ọzọ eji okwu ha gba izu n'APGA ndị nke gụnyere Chief Innocent Chekezie, Chief Ben Obi, ndị isi wọdụ niile nke nwere n'okpuru kansụl Anọcha, Oliakụ Njideka Oredum onye kwuru okwu n'aha ụmụ nwaanyị nakwa onye ji ọkwa convener nke Great Soludo Petroit bụ Sir Obi Nwoye bụ ndị nke kọwapụtara Sinato Umeh dịka onye ji eje mba ihe gbasara ịnụ ọgụ etu ihe ga-esi dịrị ndị mmadụ mma, kọwapụta na ọ bụ ụdị mmadụ ahụ ka otu pati APGA kwesịrị iji jee zọọ ọkwa ọchịchị. Site na Adazani, abụ m Valentine Mbadowa.